Chukwu nke igwe n'ala, gị ka anyị tụkwasịrị obi, bịa ka ị nọnyere anyị n'ofufe nsọ ka ụbọchị taa. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gị Chukwu nke igwe n'ala, gị ka anyị tụkwasịrị obi, na anyị na-arịọ gị ekwekwala ka anyị gbafue. Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ ka m ghara ife Chukwu? Chineke anyị dị mma, ka anyị ga-ele nkwenye na isi ozizi nke ofe nsọ Gọdịalis. Nkwenye na isi ozizi nke ofe nsọ Gọdịalis. Nke mbụ, ndị ofe nsọ Gọdịalis kwenyere n'otu Chukwu kasị ihe niile, onye anyị na ya na-akparịkọta iru na iru na-esighị n'aka onye ọbụla. Nke abụọ, apụghị ịhụ Chukwu anya, apụghị ikewa ekewa, apụghị ịmata ụdị ya n'ihi onwe gị anụ arụ. N'ihi nke a, apụghị igosi Chineke site n'ihe ọbụla esere ese, nke a kpụrụ akpụ maọbụ nke atụrụ atụ. Nke atọ, Chukwu enweghị nne maọbụ nna, o ji aka ya dịrị n'onwe ya, ọ bụ naanị otu, o nweghị mbido maọbụ njedebe. Nke anọ, isi ozi ofe nsọ Gọdịalis bụ iwu nke akọ na uche, nke kọwara na onye ọbụla nọ n'ụwa a ga-eketarịrị ụgwọ ọrụ maka echiche, okwu ọnụ ya maọbụ omume ya niile. Nke ise, mmadụ ekwesịghị inye mmadụ ibe ya otuto dịrị naanị Chineke. Mmadụ ekwesịghị iwere mmadụ ibe ya dịka Chukwu maọbụ ife ihe ọbụla akpụrụ akpụ maọbụ nke esere ese dịka Chukwu. Nke isii, a ga na-edobe ihe ọbụla gbasara ofe nsọ Gọdịalis nsọ oge niile. Nke asaa, mmadụ na Chineke ga na-enwe mmerịkọta oge niile site n'ife Chineke ụbọchị niile nke ndụ ya, ọbụladị mgbe ọ nọ naanị ya maọbụ ya na ndị ọzọ nọ. Mmadụ ekwesịghị ichezi inye Chineke ekele na otuto mgbe niile. Nke asatọ, mmadụ ga na-agbanarị otu ndị na-abụ izu ọjọọ nakwa ndị na-eme ihe ọjọọ. Ọ ga na-emeso mmadụ ibe ya otu ọ na-achọ ka Chineke mesoghị onwe ya. Mmadụ ga-asọpụrụ nna ya na nne ya na ndị okenye niile ka ihe wee dịrị ya mma. Nke itoolu, mmadụ ga-eji obi dị ọcha na ịkwụwa aka ọtọ jere ala nna ya ozi, ghara imi ngarị ma na-asọpụkwara iwu obodo ya niile. Nke iri, ndị ofe nsọ Chineke ga na-ezenarị ịbọkọ mgbe niile. Naanị ndị nwere ndidi ma na-atụkwa egwu Chineke ga-eketa ma riekwa uru dị n'ụwa a. Nke iri na otu, mmadụ nwere mkpụrụ obi nke na-adịghị anwụ anwụ, nke na-abịa ụwa ugboro ugboro, ebe ọ na-agba mbọ iwuchapụ onwe ya atụtụ njọ ya ọbụla. Ihe ọbụla mmadụ metara na ndụ ya, ọ ga-anatarịrị ụgwọ ọrụ ya na ndụ a maọbụ mgbe ọ lọghachiri ụwa dịka iwu eke si dị. Anyị na-ahụ alaeze eluigwe na ọkụ ala mmụọ na ndụ nke ụwa dịka ngọzi maka ezi ihe anyị mere na afụfụ maka ajọ ihe anyị mere nke na-esi n'aka Chineke, onye na-ikpe ziri ezi mgbe niile. Toonu Chineke, toonu Chineke. Chineke anyị dị mma, iri na abụọ ma bụrụkwa nke ikpeazụ. Isi ije mmadụ n'ụwa bụ ezi ụzọ ọ ga-esi tozuo oke wee nọnyere ndị bụ chi n'ala mmụọ, ebe ọ ga-anọ ọnọdụ izu oke nke ime mmụọ, udo na aṅụrị mgbe ebighị ebi. Ka Chineke gọzie anyị ugbu a mgbe niile ebighị ebi. Ege ntị ka anyị nụrụ ihe ọgụgụ nke dị n'okwu enwe nke ụbọchị nke taa, nke anyị wetara n'akwụkwọ nsọ anyị bụ nkọmi. Ihe omimi nke dị n'ofufe nsọ, nke isiokwu ya bụ ma ọ bụghị na ndị Afrịka welatara Chukwu okike ụlọ. Ọ dị na peji 450 were na 451, malite na amaokwu nke 18 were na amaokwu nke 12.
Nke mbụ, ọ dịghị ọsịsọ ọbụla na-eri ekpere gaghịrị ụzọ. Chineke agaghị aza ekpere anyị ma ọ bụrụ na anyị dị anya n'ebe ọ nọ. Mgbe anyị na-eche na Chineke anyị dị anya n'ebe anyị nọ, ọ gaghị aza ekpere anyị. N'ihi nke a ka Maazị Mgbaọnụ Ojike udo dịrị ya bụ onye bulitere ofufe nsọ Afrịka aha ọhụrụ ya bụ ụlọ nsọ omenala ofufe nsọ otu chi. Ofufe nsọ otu chi zara ajụjụ a n'akwụkwọ a na-akpọ ajụjụ na ọzịza nke izu, sị ma ọ bụghị na ndị Afrịka welatara Chineke okike ụlọ site n'inye ya aha omenala ha, ofufe nsọ ha ga-abụ ihe efu. Nke itoolu, ụmụ Izrel kpọrọ ya Chineke nke Izrel ma na-efe ya dịka Chineke. Ọ bụghị priest ka ị na-alụ n'ọrụ, ọ bụghị station chairman. Nna agba ọsọ onye na-esi ihe ị rụrụ ka a ga-eji wee mee gịnị wee cheta gị tọọdụ Chineke anyị. Otu ihe na-enye m aṅụrị bụ na ofufe nsọ Borden Region abịa mepe anyị anya. Anyị chọpụta na o nweghị ebe ọzọ ewuru ala eze mmadụ ga-ebi mgbe ọ nwụrụ, kama na ihe ọma anyị mere mgbe anyị dị ndụ n'ebe dị iche iche karịsịa na ofufe nsọ anyị soro otu ihe a ga-eji wee cheta anyị nke a lụrụ n'obodo anyị na omume anyị mere n'ebe ndị anyị na ha mekọtara ife nọ. N'ihi ya n'ụbọchị tata achọrọ m ka m chalenjie ndị ahụ na-eche na o nwere a particular person ọ dịrị na seshọn ya ibiri elu. Ụfọdụ bụ ndị aka ji akụ a na-achọ mba a tụọrọ ụtụ ama na tata tutu anyị ala otu onye ga-ewe ite ebe a agba. Hello otu onye ga-ewere na ọ ga-awa ya ebe ọkụ. Ofu onye ga-asị na bandị ndị anụnwa ọ fọtụrụ obere ka m nweta nke a ma mkpụrụ ka nkara ugwu ọtọ ga-enye aka na-abịa. Onye ọbụla na-enwe aṅụrị toonu Chineke anyị. Ọrụ a dịrị ndị nchụaja, ọ dịrị ndị nne, ọ dịrị ndị nna, ọ dịrị ndị ntorobịa. Mgbe anyị ga-emesi ihe ndị a niile, mgbe ọzọ anyị ga-abịa ebe anụnwa anyị ga-ahụ na ebe a ga-agbanwe karịa ka ọ dị taa. Ọ bụrụ na anyị ga-eme ya ka anyị gazie na ọfọdara ụba. Chineke anyị dị mma. So ife m na-ekwu steshọn sọ ọbụla isi wee bịa mara na ọrụ dịrị gị n'ebe ahụ. Onwe ihe kwesịrị ime echela onye ga-asị gị mee ya, ike gị fụọ na gịnị mee ya. Toonu Chineke anyị. Mgbe ị na-eme ya, Chineke nke nna anyị ha ga-agọzi gị n'ụzọ pụrụ iche. Ka Chukwu onye chi ike niile, onye na-achụrụ aja n'ala nsọ ya bụ Afrịka, ka ọ na-enyere anyị, ka onye anyị ike mgbe a ga-akwado ọzọ obodo, ka anyị were ezi obi, ka anyị were ala obi anyị kwado ebe anyị matara na ngọzi ga-ebido na ndụ anụwa wee ganye na ndụ nke na-agaje ịbịa n'elu. Okwu Chineke, okwu na-enye ndụ mere ihe, ọ bụ nnyema. Okwu Chineke adịghị aka nka, okwu ya na-adịghị ire. Okwu Chineke adịghị aka nka, okwu ya na-adịghị ire. Okwu ya bụ ya gasị n'ọfọ. Anniversary of the Ozugbo under Nnewi District by the High Chief Priest, His Eminence Ebuka Obi, on this 31st August 2025. The President and members of Godian Religion, the Board of Trustees of Godian Religion, the Priesthood of Godian Religion, His Royal Highness Igwe F.N. Oruchi, Ezugbo Okife II, the Obi of Ozugbo. The President General of Godian Religion, Nze Emezi Okoeze, the Chairman Board of Trustees, Nze Edozie Okafor, Nze Nwoye, the Chairman Godian Men Association, the Chair Lady Godian Women Association, distinguished ladies and gentlemen, we welcome you all. We, the entire members of Godian Religion, Ozugbo Station, have the honor and pleasure to welcome you to this occasion of the 25th year anniversary of the Ozugbo Station.
We thank you immensely for leaving all other engagements of yours to be with us today. This shows special regard for interest in our cause. Purpose. The purpose of today's function is mainly to tell our people the importance of giving good support to the upliftment of our good custom and traditional value. Through good support, through good religion of mankind, the Godianism and patriotic honoring of Nze Lokife Dike Ozubulezu of this station, who will work with the fear of God and love of Godian religion. Brief history of Godianism in Ozubule. The appearance of Godian religion was at the funeral ceremony of late Chief Onwupe Olisa Nze Adashie on the 5th February 2000 at Ebemo Ozubule. It was after the above date that Ozubule people embraced Godianism as a religion. The members were all traditionalists from Ozubule and neighboring towns. Ukwofo, which is the house of traditional religious center in Ozubule, is the house of worship for the Godians. The support of this station is because it is the only religion that can free man from spiritual bondage and also teaches man to know that Almighty God is not a stranger in anywhere, particularly in Africa. Gratitude. We extend our thanks to Nze Obinyeleze Olisa for his marvelous efforts in organizing the station affairs. We are also grateful to Ulewi Station, through whose support the establishment of this station has been realized. Our thanks also go to our royal father, His Royal Highness Igwe FN Orushe, the Obi of Ozubule, and Chief Jerome Udoji, Nze Onyebueke Atuigwe, Eze Onyejekwe, Chief Eze Nnabulu Egwuelu Feshelobi, and Papi Ajegbo Ezugoneche, all late, for their fatherly advice and Otomin and Ozubule. April. As a young station, the Ozubule station cannot move forward without the good directions of the district unit, the National Council of Godian Religion, Ozubule traditionalists and elders. It is true that this station is being 25th years today. We cannot rest on our oars. We therefore appeal to philanthropists and public-spirited people to come to our assistance in achieving our noble objectives. This address cannot be completed without thanking our High Chief Priest of Godian Religion, Ebuka Obi, and the executives of Godian Religion, Ozubule Station. Finally, we wish you all a happy stay with us and pray God lead you all safely home when going back. So let it be, O God. Signed by Nze Lokife Dike, Chairman, Odoziaku Kenechukwu Njanefu, Secretary, and High Chief Priest Ebuka Obi, Station Priest. Thanks. Igbo ejula nwere ya na-ekele the High Chief Priest Ebuka Obi na ọtụtụ ndị ọzọ bịakwara ebe a. Ndị owonu aha m bụ nke njikọ ka osisi Chukwu. Akwụ m n'iru ebe a n'ụbọchị nke taata ịkọpụtara unu ọtụtụ ihe gbasara ọjị nke ndị bekee kpọrọ kola nut. Gịnị bụ ọjị? Ọjị bụ mkpụrụ osisi ọjị mịtara. Ọ bụ n'ogbe ọjị ka esi enweta mkpụrụ ọjị. Mkpụrụ osisi a bụ ọjị na-ada ụda mgbe ọbụla akpọrọ aha ya. Nke a bụ n'ihi ọtụtụ ihe eji emegasị n'ala Igbo, nke gụnyere eji ọjị ede ihe asọ, ejikwa ya egosi ezi obi na mmekọrịta. Ọjị na-ejikọ mmadụ na mmụọ, eji ya akpọpụ ndị mbụ na ndị egede, eji ya achụta ego. Ndị Igbo ji ọjị eme mmemme dị iche iche dịka agbamakwụkwọ nwanyị na mmemme ndị ọzọ. N'aka nke ọzọ, ọjị nwere nsọ dị iche iche nke gụnyere anaghị ekwukwa ọjị okwu, nwaanyị anaghị alie n'ọjị n'ala Igbo, onye bara alụ n'obodo anaghị agọ ọjị, nwoke anaghị agọ ọjị n'ikwu nne ya, okenye anaghị agọ ọjị n'akwa ya bụ ọkụkọ. E nwere ụzọ ọjị abụọ, ọjị gworo na ọjị Igbo. Ọjị gworo nke ndị Igbo kpọrọ ọjị Hausa na-agba naanị ibe abụọ, ndị Igbo anaghị eji ya aga ọfọ. N'aka nke ọzọ, ọjị ọbụla gbara 3, 4, 5, 6 maọbụ 7 bụ ọjị Igbo. Iji maa atụ, ọjị ọbụla gbara 2 ka a na-akpọ ọjị gworo, nke gbara 3 ka a na-akpọ ọjị ndị dike, nke gbara 4 ka a na-akpọ ọjị ogologo ndụ, nke gbara 5 ka ndị Igbo kpọrọ ọjị akụ.
enwere ọjị nke gbara isii maọbụ asaa ka a na-akpọ ọjị ndị ichie. Enwere ọjị ndị na-anakọ ya agwụ ibe, ihe a na-akpọ ya bụ ọjị obi. Ndị be anyị, Hausa na-ata ọjị, Yoruba na-akọta ọjị, mana Igbo ji ọjị eme emume. Ihe dị mma nze ata ọjị, ihe dịkwa mma nze ata ọjị, n'ihi na ọjị bụ ndụ ka emesịa. Chineke anyị dị mma. Ọkụlekwa ndị nchụaja. Toru Chineke anyị. Chineke anyị dị mma. Nna onye ebere. Onye ọzọ. Nwaanyị bi na abụrụ na akwụkwọ. Ana m agụ elementịrị nke isi. Elementịrị nke isi. Ya bụ na ọ yiri ka ọnwa na-abịa bịa by secondary school. Right? Oge ka ga-abụ elementịrị aba. Nne na nna gara ebe a. Nne gị ọ bụ guardian? They are not guardians. Okay. Ịma na guardian a na-ahụ ya were apụta ụwa. Once ịbụ onye Igbo na-asụ Igbo na-emegbu Igbo onye ọbụla n'Igbo nwere guardian. Mana tata anyị ga-egosi ya nrema because na what we see in you. My President General, aga m edebe efu na ịmụta ya ọpụta bụ nwatakịrị a. From here, Golden Richard ga-akwụ ya ụgwọ at least 7 and something before that I secondary school. But I'm very glad that I didn't get my high based. Okay, I got up there. Because I know for now, they got a lot of they can make charge and I go there with you. In future, not just Ogotaya, but in him. All I got is so much. We got no one in the so automatically, whether president that they are not, you are today automatically a guardian. Ọ bụrụ ịmara ọnụ kacha ike kacha mma achọrọ m kwere ụda ụda karịa onye nwa tie nye aga tie. Ọ ga-agọziri ụlọ n'afọ, ọ ga-agọziri ụlọ na nkwọ, ọ ga-agọziri ụlọ n'eke, ọ ga-agọziri ụlọ n'orie. Ala nna m ebe ndị nsọ ndụ ga-ezuru ike ebighị ebi. Ebe ndị nsọ ndụ ga-ezuru ike ebighị ebi. Biko eji m ohere a ekele ndị ụkọchukwu niile bụ ndị bịara ịmanyere anyị na mmemme nke ụbọchị taa. Na mbụ na mbụ a na-ekele kacha Chineke bụ onye mere nye anyị ohere ọma nke a ụbọchị a gọziri agọzi, ụbọchị o jiri anwụ wee gọzie. Anyị gbakọta bụ oge mmiri ozuzo ma na ịma mma nke Chineke na-arụ anyị kwupụ Chineke ya ka ekele.
tutu nga n'iru maka mmemme inye akara ntụrụugo nke a ga-enye nwanne anyị nwoke. I recognize the presence of our president, the president of National Council of Federal Region. Ọ bụrụ na nkwụsị okwu a ga-enye ya ohere ka o kelee ndị mmadụ. Asọ na-eme afọ nze ebinye okwu. Echere ụdị echiche dị otu a ọzọ bụrụ steshọn amụtago ihe ala steshọn mgbe ha ka ga-amụta ihe mgbọsi steshọn ka ọ bụ ya okirikiri mba niile gbara ọzọ bụrụ steshọn gbara ọzọ bụrụ okirikiri ụmụ ga-amụrụ nwa baa ebe a maka na onye ọcha sị na one good turn deserves another. My high chief priest nna ya ekene gị ndị SPs niile ekene m ụlọ kene ndị senior priest niile kenekwa ndị ụkọchukwu ndị ordinand ndị teachers anyị fụrụ ndụ unu na-agba wee si unu megịnị jideni ka unu ji maka onye asị ya jide ka o ji mana nke ọ na-eme mere gịnị dị mma. anyị na-ayọkwa ndị all station chairmen ụnụ ma na ụnụ bụ mgbọrọgwụ prezident ji nọ ebe a ọ bụrụ na mgbọrọgwụ anwụọ prezident enweghị ada onwe ozi kansụl ziri weruo na steshọn ka anyị fụ na mgbe na-adịghị anya na ọkụ a ndị bụ nna anyị agụnyere n'aka anyị agaghị anyị n'aka anyị na ofe nsọ godianism bụ ofe nsọ ndị bụ nna anyị ha na ọ ga-agbasa ebe niile ụwa mere gịnị sọtụlụ maka na ọ naanị ebe ofe nsọ ga-agbapụta Afrịka n'olu nke mmụọ. Mpaghara akwụkwọ nsọ anyị na-ekwu ya sị na onye ọbụla emeriri na ana nke nna ya ekwesịghị ịgba mmadụ ọzọ. Ọ bụ naanị ofufe nsọ a ga-etunye anyị ugo ndị ọ detụpụrụ anyị. Ka Chukwu gọzie anyị niile site ugbu a ruo mgbe niile ebighị ebi. Ọdịnala bụ ka ọ dị mma ya gasị n'ọfọ kwere okwu Chineke kwere ya gasị n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ya gasị n'ọfọ. Biko kịta bụ oge inye akara ntụrụugo nke ezi nwanne anyị ezi nna anyị bụ Okeke Elukife Egwudike. Biko ndị ọzọ bụ steshọn ekwenwu na ile nji oche ebe ọ ga-adụ na wewere awọdụ ka anyị wewere afa ndị ụkọchukwu niile wee na-asị gị Elukife Okeke Egwudike. Ibu gocharacha na-eto ochu dị otu ime echizi taa ka anyị na-eturu ndụ na-eturu ya ọgazi taa ka anyị na-agbanwe isi na iru ya bụ mmanụ nri ọmaghị mmanụ nri maka gochacha na-eto ochu wee na-asị anyị na-agbanwe nzu a n'afọ na-amaghị ya na nkwọ na-amaghị ya na-eto na-amaghị ya n'oye si na iru na ọgazi izo mara ọgazi na-abụta izo maka ụbọchị taa. Ha ka anyị na-ekwunye gị nzere aka ugbu a
ga-erekwu gị n'ọkụ ọ gaghị asị gị ọ ga-abụ tụrụ nze amaghị okwu si na-ekwuta n'ife ya na-ekwu so ihe eji agwa ya ụnụ bụ onye ọbụla kaba ahụ gbaa mbọ kwalite ofe nsọ otu uchi n'obodo ya nke a anyị na-eme ogetu esi kpari m ugwu ebe m dodere na gọdịa bụ ntụwa azụ mbọsị aka ya eri ya na-abịa wọsụ nọ ndụ a ga-emesikwa na-asị na obodo a onye ife dị mkpa si je kwuru ndị ofe nsọ otu uchi tupu emebe maka anyị si n'ụlọ dị mma wee bụrụ ama so ekele ka m ụnụ na ndị isi ịchụ aja m na ndị members Glorious Religion ekele dịrị ụnụ asị m ụnụ nnọọ n'ọgụ na-eme chukwu gọzie ụnụ otu n'otu otu ụnụ gara mbụ ụnụ ga-agwa anaba n'ugbo etu a kwuru ka ọ ya adụ n'ọnụ akara mgbe egwu na-eme n'ihi nne ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o ọmaka obi dị onye o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye udo ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye udo ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka chukwu okike pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa anyị bụ ụmụ gị na-ekene gị ugbo ekene ka anyị bụ wee bịa n'iru gị n'ụbọchị taa ka anyị kene gị maka ihe ọma niile ị na-eme n'ime ndụ anyị anyị na-ekene gị maka nwa nke ị nyere anyị anyị na-ekene gị maka ogologo ndụ ya na arụ isi ike anyị na-ekene gị maka nchekwa na arụ ịdị mma chukwu nara ekene izuru keme ekene ka m jiri bịa
Chukwu na-enye ike o, ekene ka m jiri bịa o, anọkwa gị n'aka o. Ekene ka m jiri bịa o, Chukwu na-enye ndụ o, ekene ka m jiri bịa, anọkwa gị n'aka. Ekene ka m jiri bịa o, Chukwu na-enye ndụ. Chukwu n'ike na amara nke gị, anyị nwere obi ụtọ na obi ọṅụ wee gbara egwu ọṅụ wee debe n'ihu weta aja ndị a n'ụbọchị tata iji wee kene gị n'ụlọ ime elu anyị, iji wee nabata ịdị mma gị n'ime ndụ anyị, wee na-asụ onye nwaanyị n'ike ka ị nabata ma gọzie aka niile na-akpa ebe si wepụta ha, ka ịma mma gị jupụta n'ọnụ aka anyị niile mgbe anyị chụrụ aja a. Anya ọbụla fụrụ anya ị ga-adị ka osisi a nke a kụrụ n'akụkụ iyi nke na-enwe ndụ ma n'udu mmiri ma n'ọkọchị, ọbụla ka a na-etinye aja ndị a n'ọrụ. Anya ọbụla fụrụ ịdị mma gị na ya ga-esi n'ụzọ dị otu a wee bukwere ya bụ otuto. Chukwu anya ihe nke a n'aha nsọ gị wee na-asị ka ha rabụ ndị niile sitere na akụ ha kpatara wee were obi ọcha wee kwado ọsọ felicitation n'ụbọchị tata. Anyị na-asị onye nwe anyị ka anyị na-anachighị ebe dị iche iche anyị si wee bịa, anyị ga-eji anya anyị abụọ wee hụ ya ka ọ na-apụta ihe na ndụ anyị. Anyị ga-anụkwa ya n'akụkọ na-amị ya n'ịgba ama na ọrụ ọma na aja anyị chọrọ n'ụbọchị tata na ọ pụta ihe na ndụ anyị. Tupu nke a bụ anyị ugbu a nyere anya m ike mmezu anyị karịa ka ihe ọrụ gị ugbu a na mgbe niile ebighị ebi. Ya gazie Nchịkọta nke okwukwe. ekwere na Chineke, ekwere na ọ dịghị esi m ike nke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi weburu ya n'ihi na ọ mara ihe niile. Obi m siri ike na Chineke zewere m ya. Ya gazie Ikpe anyị ndụ ụlọ ndụ anyị na-adị n'aha Chukwu anyị. obodo nke Chineke ukwu nke Afrịka bụ onye kere n'igwe n'ụwa nye ya nke na-adị ebi gọzie ma kpekwanye ndị ugbu a na mgbe niile ebighị ebi. Ya gazie ụrịta n'anya ya ụmụnne m ụrịta ụna-akpọ na onwe na-asị ụmụnne m ụrịta n'anya ụrịta n'anya